Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo, asị m ka chi tata bụ afọ fọtara anyị ihe ọma. Anyị ga-ejere obodo nara obodo, onye chụwa anyị ya daa, onye si na akwa ya ma acha pama ya aba na nke ya, asị m na kakaka ya ma anyị jijiji ya ma anyị asị m ihe anyị ga-eri bịa ya eri ya bịakwana. Asị m na igbo n'ihu na anyị ga-ebute mma, igbo n'azụ, ebute mma, igbo n'aka nne ya, ebute mma, igbo n'aka ịba, ebute mma. Asị m ọfọ chụwa ndị ajọ mmadụ na tigbo ndị ilo. Asị m ebe belu ugobelu nke si ibi ebe na ya gosi ebe ọ ya ebe, ọ bụ na o gosiri ebe ọ ya ebe, asị m nkwukwa ya ọya nkwuru. Aka m bụkwa onye nke gị, Eze-Ana Ugochi tubelu na Oraifite, NWA Adama anyị na-akpụ alụ. Abụ m nnukwu ụkọchukwu na Ugochi tubelu nọ na tempụl, nnukwu onye nchụaja. Anyị na-agba afa miri emi, rụkwazị ọrụ mmụọ dị iche iche. My mission is to help people live better life. Abụkwazị m onye mgbasa ozi ọdịnala Igbo. Ana m agba ụmụ Igbo so nataba back to your root. No, your root bụ ụzọ ndụ. Tata bụ afọ, ihe m bịara ka m mee bụ ka nza azịza question and answer ajụjụ ndị mmadụ na-abịa ajụwa m na WhatsApp. Dịka m kwuru, onwe ihe ọbụla na-agbagwoju gị anya, ị bịa jụọrọ m ajụ na WhatsApp. Ọ bụrụ nke m ma aza privately aza, ma ọ bụrụ nke m ma abịa zaa na vidio m na chanel a, abịakwa m. Asị m na ihe ọma ya emere anyị agụgụ dị m ọfụ na tempụl n'ụtụtụ a, n'isi ndị enyi m niile ya na n'isi ndị niile anyị na-arụrụ ọrụ dị iche iche n'Ugochi tubelu na tempụl, na-agụkwazi ọfọ n'isi ndị niile ubegoro dia altar, na-agụ ọfụ for 21 days. A sị na ọ bụ n'obi niile ya eme anyị bịa na mmezu. Na-agụkwazi ọfọ n'isi ndị enyi m niile ndị na-abụ ha nlecha vidiyo anyị atụsadị ndị ọzọ. A sị m na ọmaka ga-emechala ụnụ. A sị na ihe ọma unu bụ n'obi wee na-atụsara ya ndị ọzọ, ihe ọma unu na-eche ka o merụ ndị ọzọ na ọ ga-emere ụnụ. Agụgụ m ọfọ dị iche iche maka na Ugochi tubelu na temple. Our mission is to help people live better life. Ụtụtụ ọbụla anyị na-aga ọfọ maka n'isi ndị anyị na-arụrụ ọrụ mmụọ dị iche iche na-aba akị ha, na-asị na ihe niile ha na-eme wee na-emeta ego, na ihe ọma ga-akpọ ụnụ, na nwoke ga na-afụ ụnụ n'anya, nwaanyị ga na-afụ ụnụ n'anya. Nkwa ọbụla mmadụ kwere ụnụ na ọ ga-eme ya eme, ọ ga-emezu ya. Ise abịa n'ụbọchị taa, na dịka m kọwara na nkwụsị okwu m, na ọ ka mbeza ajịza ụfọdụ dị iche iche wee na-achọ ịkọwalụ ndị mmadụ how things work. Mana m ebidogolu na ndị bịalụ jụrụ ajụjụ dịka ihe m kọwara gbasara akwa, ka mmadụ ga-esi wee ji akwa wee zie mmụọ iwe. Ihe emie the same formula iji wee ze onye ụwa gị iwe, the same formula ahụ ka ị ga-eji kpọkwa your ancestors, ndị ichie ebe nne gị na ndị ichie ebe nna gị, wee na-ezekwa ha iwe. Ofu etu a ka ị ga-esikwa wee nye na ọbụna ndị mmiri na-enyeghị nsogbu, ịkpọkwuo ndị ọgbanje mmiri, ọgbanje elu a na ndị mmiri, si ha biko na ijikwa akwa eze ha iwe. Etu a ka ị ga-esi mekwa na ọbụ na agwụ na-enye gị nsogbu, lụtakwa na ihe ngwado ize ha iwe, na ọ bụrụ onye abụ na ịlụgo ọrụ dị n'ụzọ gị, ọkwa ịma maka na ofeke nwere ike o mechaa ya nke bụ eziokwu na ime ya wutu obi dị mma, mesịa ị ga-afụ chenjis. Mana echefukwana ịlụ ọrụ dị n'ụzọ gị, ma ọ bụ na ifu ego, gwa ha na ọka iwe eze ha iwe, ha zitere gị ego na ego bịa na ị ga-alụ ọrụ dị n'ụzọ gị. Ihe mmụọ chọrọ ka mmụọ nụ n'ọbụ ị nọ bụ na ikwetago na ị ga-eme ihe ị kwesịrị ime. Ị nwere ike ịchụ ya ma ọ bụ na oge ọbụla. Wee kọwakwara gị sị
aja a na-achụ achụ nwere aja ị nwere ike iji nzu ma ọ bụ edo wee chụọ. O nwekwara aja ị nwere ike ịchụ site na ịlighten up na ya altar wee gwa ezumezu mmụọ niile gị na ha so si ha na na-amụnyere ha ọkụ ihe ka ihe dị n'ụzọ gị. Ị gwa ha, let the burning candle, let it be a burnt offering. Even your time, you understand, time ahụ ị na-ekreti wee kreti agba ka agba gị na mmụọ n'oge dị etu a na ị ga-eji na-abịa n'ihu mmụọ na-ekwubi okwu, ọ aja ka ọ bụ, because o nwere ihe o tekiri gị iji wee hapụ ihe ọbụla ị na-eme gị na mmụọ aka agba maybe 3 a.m. or 4 a.m. aja, because you sacrificed your time and comfort and even sleep. Do you get? Ịkwụsị ihe niile ị na-eme, so ọ ihe aja ka ọ bụ. Mana o nwekwara aja ụfọdụ ya bụ eche ịchụ. O nwere aja akpọrọ aja nsuru ọkụ, ọ na tempụ ka anyị na-achụba nke anwa. Nke anwa anyị na-eji ihe mgba isi ọma, anyị na-alight no charcoal. Then after that thing, enwere mgba isi ọma na ifia dị iche iche anyị na-etinye na ya, ma isensi dị iche iche a na-etinye na ya were chụọ ya bụ aja. Nke a bụ aja mgba isi ọma. Ihe ị ga-eji ghọtata ya bụ ndị ọcha bịa mezie nke ha tizie n'ụdị incense, mana believe in me, that incense bụ ahịfịa na ahịfịa na ihe ndị ọzọ, ma na-emeziri ka ọ ya esi wee dị izi. Then maka n'ihi na nkụ dị na mba na-eghere mba, ndị o nwere ụfọdụ ahịhịa na-epu na ana anyị ji ya bụ ọnwụ na anyị mụnye ya ọkụ, ụmụ mmụọ entities of powers na-anụ isi ha na-abịa ghọtara ya, anyị wee hanye ha ozi ihe anyị chọrọ ka ha jee n'ụbọchị ahụ. A na-achụkwa aja nke anwa, anyị na-achụ nke anwa kwa ụbọchị na temple. Then na-achụkwa aja, o nwere aja wa aja mme. Yes, o nwere aja mgbe ị na-atụ hot aja ka ị na-achụ. Anyị na-ejikwuzi mmiri, anyị na-ejikwu mmiri. You can use water to pour libation too. Yes, you can use hot, you can use ihe mme. Mana ọ na aja mme na-adị faster. Ịghọtara ya? Akpatakwu na ndị ụka ọbịa ya na-agwa maka ịchụ aja na ha na onwe ha na-achụkwu aja. Ịghọtago? Mana ha asịzie gị na site n'ịgba ụkọ ndị ụkọchukwu na ọ dị agbazi mme. Ịghọtara ya? Mana ha na onwe ha believe kwa na ịchụ aja. Ịghọtara ya? Maka na ha kwụ na onye nwe anwụ n'elu obe maka elu wee were ọ bụrụ ihe eji achụ aja. Ịghọtara ya? So na ha ma na-achụkwu aja. Ha believe kwa na ha na-achụ aja, wee gwakwuo gị na mgbe a na-enye gị oriri nsọ na na-enye gị n'ihi na aṅụ ọbara onye nwa dị ahụ onye nwa, so gosikwa oge na ha kwetara na ịchụ aja. So ihe na-achịkọwa bụ enwere usoro dị iche iche eji achụ aja, mana aja mme na-adị fasta. Aja mme na-adị fasta. Because na mme anwa wụ contain the life of that animals iji achụja bụ aja. Ọ na-adị fasta. Then followed by libation in a pour with hot. The same thing, water is slower, mana o connect ya, it remain consistent. So there were so many ways o ji achụ aja. Then ihe ọzọ nchọrọ ịza maka ajụjụ ndị mmadụ jụrụ m bụ ọ dị mwute na ihe niile m na-akụzi since last year I created this channel, ending of last year I created this channel. I have been shouting on top of my voice for people how you will know honest and responsible people, even on social media. Akwụkwọ Joel 4:6 says, my people is suffering because of their ignorance. And don't allow your ignorance and greed to always put you into troubles, because you refuse, maybe out of ignorance or because of indolence.
you decided not to develop your inner consciousness, their intuition. That is what is called intuition perception. Your intuition will be always alive. Activate your intuitive power. Intuition must be always alert. Ịbụ na onye na-azọ ụkwụ ụzọ na-asị ka ị kwuo, but try to develop your intuition power, because that your intuition is your guide. Example, ka mmadụ etu ya esi ghọta ya, onye ọbụla ga-asị gị na o nwere ụdị small tiny voice na-ada agwa ya okwu, then mana na ọ na-adị so faint. Mgbe na-agwa gị na ọ na-adị so faint because na you have suppressed that intuition power with garbages and the trash. All those things there we hear you suppress that tiny, so-called tiny voice. Man, ọ bụrụ na you believe in that so-called tiny voice with intuition. In fact, that is the command. Onye adịghị enwe that intuition perception, it then means that the person is no longer human being. Now the person who the person is not even supposed to live in this plane. This gross matter, the person has not qualified. So onye ọbụla bụ mmadụ bụ mma nke ndụ nwere ya. Mana how far ị ga-aga or ị ga-utilize that intuition power depends on how open and develop that intuition power. Ịghọtara ya? Ọ nyanwa bụ ihe ị ga-abụ idevelop o nyere gị aka. Mana o nwere ndị ji go because of garbage and filth, trash, wee suppress that power, that the noise that na-eme n'ime ndụ ha is not even allowing that voice to be audible at all. You must always believe in your intuition. Once you start believing your intuition, nourish your intuition, and they always long for something noble. Always think about what is good. Don't fill your intuition with trash and garbage. Evil thought. Whatever you are thinking about is evil. By then, you are feeding your intuition with trash and garbage. And it's garbage in garbage, and whatever you are feeding your inner spirit with, that is what you will get. But ọ bụrụ na iwe na-feed your inner being with something from the light, something noble, your intuition will always be alive and active. You get? Now, and you can never go astray. Your intuitive power will always guide you and warn you beforehand. See the challenges, guide you when someone is lying to you. If somebody is very honest to you, your intuition will tell you, even at the first sighting of the person. But most of the times, human beings normally like magic. Normally like people that's name anwansi. Ma dọtakwa na anwansi abụrụ ọgwụcha. O nwere ndị nwere ike ọ bụrụ iburu onye build ya intellect to suppress the intuition power. Ọ ga-eme gị ọ bụrụ na mmadụ chọọ ịfụ mmadụ, ya intuition agwago gị na onye a dị evil, na onye a somebody you should avoid. But because you allow yourself to be misled by the person intellectual capabilities, the person maneuver you using a lot of tricks to present himself as a good person, therefore making you to neglect the earlier warning by your intuition to avoid such person. Then you are going to land into challenges which you are the cause, because you refuse to listen to your intuitive guide, your intuition.
Now, if such a thing ever happen, you have only yourself to be blamed. You got that? So always learn how to listen to your inner being. If you develop it gradually, the voice will become louder and louder and louder. Do you get? Maka na asị na onye agwalụkwe afụkwa ọzọ agwụ ya. Ị bụrụ onye na-akpọ na ya intuition, then ịmana o nwere oge na-abịa ya abụzi ya intuition for some certain things will remain adamant ọ ma agwazi gị remain mute because nke a gwara ya nwere ihe iji eme. Ịghọtara ya? Ka m nwere onwe m atọ nwe ụbọchị m kwụ na roadside, then my intuition now told me that I should move from that particular place and enter a shop. Immediately I entered the shop, see this automobile something from nowhere and hit the signboard. I was standing beside the signboard. And had they been, I was still there, maybe I might be injured. But my intuition asked me to move. People started shouting, okay, you have been standing here before. That is it. And their intuition can never be maneuvered by smartness or awansi. You nwere ike ịda na social media. O nwere ụfọdụ ndị dibịa ya bụ na social media ịfụ na ihe a na-emewe awansi. Ịghọtara ya? But your intuition, it can be maneuvered and intellectual wise. The person has hypnotized you in your mind. But their intuition can never be maneuvered if your intuition is your life. So pay close attention. Onye ka akwụkwọ ndị ụka ọbịa ji wee sị nwane mmụọ niile ma na mmụọ ahụ si n'ebe Chineke nọ wee pụta. So always pay attention to your intuition because your intuition will never mislead you. Ọ ihe ndị mmadụ kwesịrị ịma. Enwere ọtụtụ ndị mmadụ ndị bụ fake. In fact, enwere ndị bụ life ha na-ebi fake. Such people will always hide their identity. Some of them don't even have any identity at all. That is one of the signs we use to know the real and the fake people. Like what happened this morning, I was so upset. A lady called me from Benin because out of greed, I call it greed, she wanted to make money. He said they called one number from a state where I will not call because of I don't want some people to feel that I'm spoiling their business. Reason being that I have been shouting on top of my voice that there is so many danger in shortcut. Don't allow anybody to mislead you because of your ignorance and greed. This lady told me this morning that he wanted me to help her to check if she has been scammed. You understand? And I told her what really happened, that her money is gone. She came across someone. The person doesn't have any identity and anything. Some of these people that they are even their location is covered in secrecy. But like I said the other time, I did a video that can direct you from, even if you are coming from Owerri or coming from Onitsha, to Eze-Ana Ugochi tubelu house without asking anybody. Because we are so open and transparent, and I will always tell you the truth. Because I'm an also title holder, I will always tell you the truth. I'm Eze-Ana. Eze-Ana. And I always say you the truth the way it is, whether you like it or not. A lot of people have approached me that they needed Okite. I told them I don't do Okite.
I told them the consequence of Okite. It does not mean the mamoro the content of Okite or I cannot do it. But no, because I want to live long. And I want to have sound children. Because what goes around comes around. Understand? The main Okite, let me say the truth today. The main Okite contain a pass from higher animal. I would like to use this word. And if you are watching my video, you have learned what I describe as higher animal. Higher animal. Higher animal. Higher animal. Higher animal. So, higher animal. For that reason is that apart from higher animal, placenta. Ma ọ bụ ha na-achọ ihe si na nsọ nwaanyị, ma ọ bụ ha na-achọ pasị higher animal, ha ga-etinye na mgbe a na-alụ ya bụ okite. Nke bụ eziokwu na the original okite, ihe si n'ahụ higher animal ga-adị n'ime ya. O nwere ụfọdụ dangerous animals ga-adị n'ime ya, pasị ha ga-adị n'ime ya. E nwere so many things. Nke bụ eziokwu, the original okite bụ ọgwụ ego ga-cost you over $1 million. Original one of it. Ndị niile a na-asị ụnụ ọ na-anụ ụnụ obere ego asị ụnụ 300, 400, those things are not really okite. And most of you will fall victim. At the end of the day, anaghị ego gị. Mgbe ị mechara complain kwa na ọrụ asị wetakwa ego nke a. In fact, the young lady called me this morning was like shedding tears. Originally, he had 150,000. But today, as of today, she has spent over 480,000. And the person is still asking her for more money. Do you get a work that the person told her that she will do with 150,000? And overall, she has paid over 480 and is still demanding. I told her, look, you have been scammed. Because that 140, said, how come from 150, you say it's more time, you now say, okay, now I got sold to another money. Now I get do another money. Now I get me. And by then, if you consider the money you have invested, you keep on giving him money. You keep on giving him money. You keep on giving him money. Now, she told me that even when she tried to send someone to check if it's there, the man now told him that the thing has spoiled, that he bring more money. Do you get? And considering the money she has spent, whatever they tell her more money, she would like to go and look for it, even borrow. Because she was like, if you don't bring it, whatever you have invested before is gone. You see the trick? But I normally tell people that, look, what I normally do is that when you come, I will tell you the gospel truth. The gospel truth is that you cannot just come at Ugochi to Odinana temple for me to even do okay for you without doing what? Emi ihe gbasara chi gị. Bi nwere ihe gbasara chi gị. Although the possible. Ị bịagoro ime ihe gbasara chi gị. Ime ihe gbasara chi gị. Na ọ bụ chi bụ ụzọ. Imecha ihe gbasara chi gị. Ichukwa mmụọ nọ n'ụwa gị, mmụọ nọgasị n'ụzọ gị, mmụọ na-agba gị ụgwọ. Ọ bụrụ na ngwurube nna gị ewu ngwuru ebe eswe goro course that na success can never be in your family because of o nwere ike ọ bụrụ ngwuru ebe egburu mmadụ mgbe gboo ma ngwuru ebe emebiri ihe dị n'ọdịnala. Mmụọ nọ n'ọdịnala ngwuru a wee sị na ihe ọma ama agbụ n'ihu because of ihe dị etu a. Agbapụrụ ihe ndị a na afa buru ụzọ solve all those problems, settle all those mmụọ ndị niile anwa butegoro barricade to the family na ihe ọma ama abịa. Anyị setụrụcha ndị a niile alụzielu ụlọ ụka awele
idebe ude. Ịghọtara ya? We follow natural process. Mana ụnụ bịa unu ejekwa onye nwere ike isi ụnụ isi ya na oke ite ka ị chọrọ ọsịgo oke kpọrọ ha afọ ego weta oge ịlụchazie ya esi ya nwanne ihe agha na ka ihe efuru ọsị wetakwa 150,000 ịlụchakwa nke ọsị wetakwa 200,000 before you know it ịfụ na spend ya na 1 million naira. Ịghọtara ya? Mana ịfụ onye ya agwa very honest, enwere m ike ịlụrụ ọrụ ọbụla nwoke awele ọbụla ma ọ bụrụ remember adị m alụ okidi na alụ nwoke awele now. Mana before ọnụ ya nwoke awele ị ga-ebu ụzọ chukwa ihe dị n'ụzọ gị. Ọ bụrụ na imebere ha 100% imegoro som then enwe nwe ike wee sị oke ngwa ebe ọ na imego som ngwa na ọdịgo ayọzie ndị nke aya ayọ ndị agha egburu a na-egbu ha, ndị agha ayọ biko ha nwee ndidi ego bịa, enwe baken, enwe harmony. Therefore alụzie ọrụ favor n'isi gị, kwubizie okwu ọma n'isi gị, mmụọ otu ịgba na ejele mmụọ na-eweta ihe ọma ewetara gị ihe ọma. Ịghọtara ya? Mana ị ga-akpa na akpa n'ụzọ. Mana ndị mmadụ chọrọ shortcut. At the end of the day asị gị na-ego ole dị etu a mgbe ị lụwakwaziri efu more money mana ị mara like onye ga-agwa honest truth. The honest truth bụ na ịchọọ ka ihe ọma bido mebe na ndụ gị and ka ihe ọma mebe dị steady, ị mara na ị ga-ebu ụzọ chukwa mmụọ niile na chukwa bido na chi gị n'ọchị bụ ụzọ chi ji oke chukwa ya ancestors. Mara na ngwurube nna gị ngwuru enwere kọs, mara na gị nwa na onwe gị enwekwuturu alụ ihe dịrị ịkpọ arụ otu ọ dị n'ụzọ gị. Ihe ndị a niile ka a ga-ebu ụzọ setụrụcha ihe wee kwuzie okwu maka ngọzi dara ụda n'isi gị. Ekwuzie okwu maka ngọzi dara ụda n'isi gị a kwucha ya, ị malụ na alụziere gị ọrụ nwechiri mma ịkparịwa amụ. A sị m ka ọha m etu a. Mana ihe akụkọ a nkọrọ based on ihe mere onye kpọrọ m n'ụtụtụ a bụ a big lesson maka ndị na-enwe anya ukwu. Ọ bụrụ na onye ọbụla na-alụ ọrụ kwesịrị ibido na mbụ setụrụba ihe niile dị n'ụzọ gị, setụrụcha ihe niile dị n'ụzọ gị, ekwuzi okwu special grace n'ebe ị nọ o wee baa. Unu ekwesịna ka oke ọchịchọ bụrụ ihe ga na-eme ka ị na-adanye n'aka ndị ọchọ ogologo ndị osochi egwu. Jiri ya nwayọọ. Ọdịnala abụrụ magic. Ọdịnala bụ imechi ihe dị n'ụzọ gị gradually, but the truth of the matter is that imechi ihe dị n'ụzọ gị ị ga na-afụ slight changes small to stabilize ya, because what you are passing through today does not start today and it must not end today. Well, where you are today is because of mistake you made 5, 10, 15 years ago, or because you did not do what you're supposed to do 5, 10, 15 years ago. Do you get? Aka bụ onye nke gị Eze-Ana Ugochi tubelu. Onwe ihe gbagwojuru ya n'ọdịnala Igbo yọọ ma aga m enyere gị aka. My mission is to help people live better life. Echighata n'ọdịnala Igbo duwe ihe dị n'ụzọ gị. Ọ bụrụ na dibịa gbachara ya afọ gwa gị ihe ị ga-eme, ichiri ego iji ime elu ụfọdụ nke iji mee ịwazie mmụọ si ado n'ọkwa nke aka iji ka imegoro nke ha site ego ka imetọpụ ndị ọdọ. Nke bụ eziokwu na ime emechara ya ọbụ na ọrụ a gara aga ego ga na-abịa iwe na-emetọpụ ndị ọzọ. Ya gazi onwe ajụjụ ị nwere n'ihe nkụzi taa maọbụ ihe nkụzi gboo maọbụ ihe na-agbagwoju anya n'ọdịnala Igbo, send ya meseji na 0805 7837672. Eze-Ana Ugochi tubelu bụ afa m. Send them message na WhatsApp maọbụ drop on voice note. Ngesi ya anya I will give a response. Daalụ.